Kpọọ m Queen Esther, ya bụ̀ nwaànyị̀ ezè, Queen jupụ̀tàrà n'àmàrà nà mmȧ. Ezè dike ǹke àlà Peshia họ̀tàrà m kà m wèe nọ̀dụ n'àlà n'akụ̀kụ̀ ya sò n'ime ọtụtụ ụmụ̀ nwaànyị̀ ndị ọ̀zọ. Mànà kà òkpu ezè nwaànyị̀ m kpù n'isi ghàra iduhie gị, màọ̀bụ̀ ngwongwo ọlà ịchọ̇ mmȧ dị n'àrụ m. N'ime ala obi m, naanị ihe na-eti m n'obi bụ ọdịmma ndị obodo nna m, ndị mụ na ha nọ n'ebe a n'ihi na a dọtara anyị n'agha. A zụpụtara m, zobe m n'anya ụwa niile maka oge dị otu a. Ndị nke m bụ ndị Juu nọ n'ihe egwu. Iwu ọnwụ nke e mere n'ihi oke akpọmasị na inyo chere ha. Onye kwanụ ka m bụ? Otu nwa agbọghọ nta nwanyị nọ n'etiti agbata ndị m na ihe mbibi ha. Aga m agbanwukwa nkịtị ma m chọọ, mechipụta ọnụ m, zobe onwe m n'okpuru ndo nke alaeze di m. O nweghị onye ga-achọpụta ebe m si. Mana uru gịnị ka ụdị ndụ a ga-abara ndụ m ma ọ bụrụ na m kwe ka egwu chịa ndụ m? Akwa deede m na-ebe na-eru m n'obi, akwa nna m na-ebe ha erugo m na ntị. Ndụ na ọnwụ ha dị n'aka m ugbu a. Ama m ihe m ga-eme. Ma cheregodu, m ga-atụnye ndụ m ma mụ gakwuru eze mgbe ọ kpọghị m. E dere ya n'iwu, m gwere ewu na ọkụkọ anya, otu mmefie megide eze, ndụ m nwere ike ịla. Mana agaghị m ala azụ, agaghị m agba nkịtị, ndụ ndị ala m karịrị ọdịmma nke mụ onwe m. Aga m aga rịọ maka ndụ ha, maka ikpe ziri ezi, ya na maka ebere. Mana ọ bụrụ na eze egbochie m, ọ bụrụ na obi isi ike nke m edulaa m mmụọ, ya bụrụ ya. Ndụ na ọnwụ m dị n'aka Jehova ugbu a. A sị na alawo m n'iyi, alawo m n'iyi. Ma agaghị m akwụrụ hụ ka ndị ala m na-anọdụ n'ahụhụ. Ọ bụ ihe a ka e jiri mụọ m ka m wee bụrụ eze nwaanyị n'ala Peshia n'oge a. Aga m emezu ọlụ m. Ihe ọbụla ga-eme ya mee.